The ba ekenekwa m n'ọzọ n'ụbọchị nke taata aka m bụkwa ọ bụ na-eme onye na-agbasa oziọma kripto n'asụsụ Igbo. Obi dị m ụtọ otu isi wee na-achatụkwa n'ụbọchị nke taata, mana ọ bụrụ na taa bụ izizi ị na-esonyelu m na chanel m a, biko gbaa mbọ fụ na subscribe to my channel, on notification button, like and comment ihe ọbụla ị chọrọ ka akụzie maka ya, comment ya, drop na comment section, maka na ebe a bụ ebe ọ na-akpọtụ, ebe a na-ekwu ihe niile gbasara kripto n'asụsụ Igbo. Ya bụ taata ihe m chọrọ ịkụziri anyị bụ otu esi ewere uru irite na cryptocurrency, that is profit taking strategy. Ọ bụrụ na anyị n'anya, anyị ga-afụ na ọtụtụ n'ime anyị egogo crypto project go crypto project, maybe after a week the thing eme times 20, ha dị confused, amara ihe ha ga-eme. So gbaa mbọ fụ na isonyere m ebe a, na-enecha vidio ruo na njedebe ka ị wee fụ otu ihe esi wee na-azọpụta onwe m, maka na ihe anyị bịara ebe a crypto space imebi ịkpata ego. So ihe ọbụla adịghị enye anyị ego, anyị atụpụ ya n'akụ. Project ọbụla adịghị enye anyị ihe anyị chọrọ, anyị edosa ya n'akụ. So na mbụ, gịnị bụ profit taking? Anyị ma na each project ọbụla igwe sesịkwa nọ n'ide ego ezigbo project, but oge ọbụla igwe ezigbo project, iwu bụ na oge ọ ga-eji wee mee ọfụma ga-erurịrị, that is a must, iwu ọkụ. Ọ bụ na ị na-anya nkịta, ị ga-afụ na anyị nọ na bear market, anyị nọ na bear market. Na bear market anyị nọ na ya kịta bụ oge ndị mmadụ ji accumulate more units of project of their choice. Ọ bụ na ị na-anya, ị ga-afụ na kịta bụ oge ndị mmadụ ji eme accumulate of project of their choice go more. So e nwere igochazi ya kịta, chetakwa na coin ọbụla ị na-ego, ị ga na-eme apply profit, ị ga na-eme apply dollar cost averaging strategy. Ọ bụrụ na ị maghị ihe bụ dollar cost averaging strategy, go back to my channel and nene video mmel maka dollar cost averaging strategy. If ka esi wee na ego your crypto so that ka ị go manage more your risk of coin ọ ya bụ igo obi gị anọla ofu ebe. So gaa watch ya ka ị wee ghọta ihe na-ekwu. So ọ bụrụ na ịtụ na ndị na-ego crypto kịta, ọ bụrụ na crypto bido mewe ọfụma, how do you take your profit? Na my next video mma akụzikwa otu esi eme how to reinvest your profit, maka ihe a niile bụ ihe na-afịalụ ndị mmadụ alụ ime ya, mee njisi ka na atapịla ya n'onu anyị ga na-aghọta ebe a. So ọ bụ na ị na-anya na this chart dị ebe a n'ilu ebe a, kịta ị ga-afụ na enwe 3 lines. Ị ga-afụ na enwe 3 lines. Enwelu nke a dị ebe a kịta bụ 1, nke a dị ebe a 2, nke a dị ebe a 3, nke a dị ebe a 4. Mana chere nke a dị ebe a 1, nke a dị ebe a 2, nke a dị ebe a 3, nke a dị ebe a 4. So ihe kịta niile bụ market movement. So ọ bụrụ na one thing na-adị mma na about profit taking and in general ihe na-adị mma gbasara cryptocurrency bụ ọ na-adị mma ịbanye ya. Ọ bụrụ na ịmata about particular crypto n'oge, ọ na-amagbu onwe ya, maka na ọ bụrụ na ịmata about particular crypto n'oge, ịbanye oge onwebe much value. Ọ bụrụ na ihe na-anya ebe a kịta, ị ga-afụ na this line ebe ị ga-afụ na ọ ka dị very low. Ịwọchi ifu ka the things wee consolidate kata some consolidate ka before o take care off. So ọ na-adị mma ọ bụ na ịgo cryptocurrency n'oge ọ ka dị very very low, ọ ga-enye aka ya otu aka ndị mmadụ si akpata ego na crypto ọfụma. Ana m ekwu ya oge ọbụla m na-eme video. Ọ bụ na join be any crypto community, join. Enwere a lot of crypto community dị, enwere free one, enwere ndị anaghị na ego wala aba, nwee ndị ana ego wala aba. Gụọ ma nke ga dị mma. Mana ọ bụrụ na ịchọ ịbanye my own, ma ọ bụrụ na ịchọ ka nkụzielu gị ihe gbasara crypto ma ọ bụ DeFi, ọ bụ na ị na-anya na description section ebe ị ga-afụ nọmba ị ga-eji nweta m na WhatsApp, imeseji m ka anyị kpaa. So back to ihe anyị na-ekwu. Ọ bụ na ị na-anya ebe a kịta, ọ bụ na ịbanyere ọ bụ na ihe a bụ project na ịbanyere n'oge this side,
na this entry point no ebe a ka ịbanye this project, no side ebe a ka ịbanye this project. Ị ga-afụ na ịbanyere n'ezigbo oge. Then ọ na ịbanye n'ezigbo oge, let's assume na iji $100 wee banye ebe a. O see from this place now, baa na this second line ebe a kịta. What if you make go some profit ebe a kịta? One thing na-adị mma na crypto bụ always take your profit. Na happen. Let's when you actually hold this that problem. And when they have go coin, he need that coin maybe 5 years, 10 years. Now how to score that project in near time. Also knows what he may remember he stake the coin. My bubble no project in where liquidity where farming they are not farming. But open in or here just to make your money and reinvest. This is how you do it. So open need the $50 where ban at this first entry point. This coin more of my bagol when we can he was in a bulo abuli headache at $200 or $150. He get mebo. It take ye, let's say ni only may invest $100 or $150. My dear, we put $40 out of this thing, or we put that $50 out of that one. Imagine your capital you hear the card, but you will go, you take out your first profit. So this your first profit you will open how your first profit in cryptocurrency. Now but now don't the model say first profit only you make when were gari any money na like ime gari ya ko bagal. Then obuna ilisada one, then obuna other ones be as here all depending. Onwe ike na-eme onwe ike na reinvest ya na crypto project, or ọ bụ na ndị na-eme business. Onwe ụfọdụ ndị na-abụ ha bụ na tinye ọ bụ na ha make profit na business, then ha tinye na crypto go good crypto project. Then ọ bụ na that crypto more ọfụma nye ha ezigbo maybe times 10 or times 100, ha ewelukwu ya tinyekwa na business. So na ka ha si eme the thing. So ngwa maka isi eme your own. So when you go at 150 at the thing, or you go at 100, this first entry point, or go to this place here and oketa. You take $40 out of it. Money here GMMA. Then ever you take $40 out of it now. That he was the $110. That $110 all this thing move market move will reach to this level. If you make it go another extra, let's see make go another extra $70. Take out $50 out of it. Depending on how you do your own, maybe you convert it to USDT or it's in another place. So you see that once market move to a particular point, take out some part of that profit and convert that to your USDT or then you watch if na open is so time name if you watch if na market go to this all time, to this first time all time on ever before or made this one there. See what if na on he take some part of that profit out. But can you money na if na cryptocurrency is very volatile. On a it ranges on a obaga. So obuna obogote ahụ ọ na-agbago na-etake out because obogocha ọ ya gbalatakwa. Kwen na ghọta. Then ihe ahụ kwuru about ego project n'oge. Ịwọchi ifu na this entry point dị ebe a ihe a move lebe ya fụ na this coin metal retrace to this point, to this second point now. But let's assume that in a hold here, you can find a kind of profit because or volatile to that your entry point. That is my ego coin noge. So oga how volatile eba obuni ihe ine take your profit. You could make back your money. No lunezbo profit here this eba blozale. You make your profit now and make more money. That is how it should be done. Take profit. Why? Don't take out your capital. Take profit. Take open you make 100% profit. Take out 80.
then chelu ọ bụrụ na o nwere ihe iche iji eme ime then o nwere iche iji eme inwe ike convert ya to USDT chelu then ọ bụ na market megide retrace back to this point na you buy more then ọrịgokwa iwepụkwa ya. That is how it is done. Otu a ka esi eme na-take out your profit. So ama m na with obere nkọwara ebe ama m na anyị ekwesịgo inwetu idea how to take out our profit in crypto market. Ka ama m na ọtụtụ n'ime anyị na-ego cryptocurrency kịta obere oge amagbu oge maka na crypto market o nwere ka ọ dị kịta, but ama na crypto anyị enwereli bu market. Ọ nwekwa oge market niile ya ebido gbago. So oge ahụ market ya ebido gbago mmadụ ka eso na-ewelu uru ilite na crypto gị. Then mmadụ ka esi na my next video akwụgo m na mma akọwa how to reinvest your profit ka o wee mụtara gị ezigbo ọmụrụ nwa. Ị ga-eme apply ezigbote risk management. So na next video gbaa mbọ fụ na ị na-echeki ọ bụrụ na on be notification button on so that oge ọbụla ihe na-apụta ka ị mara oge drop next video. So daalụ maka ịnọnyere m n'ụbọchị nke taata. Ọ bụrụ na ị subscribe to my channel, biko gbaa mbọ subscribe to my channel ka ị wee na-akwado ihe anyị na-eme. Ọ bụrụ na o nwere n'isi na ị chọrọ ka m kụzie maka oge ọzọ, drop comment na comment section. Then ọ bụkwa na o nwere ihe ọbụla ị chọọ ka m na-akpa, maọbụ na ị chọọ ijoin my crypto community, maọbụ na ị chọọ ka m kụziere gị, ịchọ ka m jide gị n'aka kụziere gị maka cryptocurrency, ma ọ bụkwanụ na ịchọ ịmụ maka DeFi, nọmba akara eji enweta m dị na description section ebe a. Ịpịa aka ka anyị sụọ. Daalụ ma nọrọ ọfụma n'oge dịka ugbu a.